Ugochukwu asing anu na dum asing na ma no ya chere o maka 10,000 naira njigi ka iji akpọ yiri m na ma no ya asing mgbe jidere ego enye ngu kerekwa ihe ọ bụ anọ m ugbu a esi na abịa ka ị bịa chọta m ana m atụ asing na ma no ya ngwa nsogbu adịghị ebe esi na abịa nsogbu adịghị mana otu ihe nna gwa na ma no ya ị nwere ike chọta m ị ga-afọ m anọghị m ya ngwa nsogbu adịghị ebe esi na abịa nsogbu adịrọ ka ọ dụbana nsogbu adịrọ kedu na ihe mmadụ jiri isi wee kuru izuchukwu na ma anọghị ngwụ na ma anọghị ya kedu nwatakịrị ya dị Tochi ọ na-adụkwara ngwa ọ na-adụkwa ihe bịa kwe ma izuzube n'ihe a ma na ha ala mgbe niile mgbanwe chọọ iji igo ozi ị na-eme ngenge laịdị ịtụ ndị amarịghị anya na-abịa ya na-eme iri ihe nwanne mgbe o mere otu ọyị nwoke ga-achọta m ebe a ọ bụrụ na ọ chọta m ebe a esi na m sị na m anọrọ ya ọ bụrụ na ọ chọta m ebe a esi na m nwa sị na m anọrọ ya brother isi m gwa ya nọrọ ya ntị ochirigo si ya na m anọrọ ya brother isi m gwa ya nọrọ ya ana m nọbie gwa ya na m anọrọ ya ọkwa na ihe na-ekwu ị ga-echere ebe a ichere ya ebe a ọ bụrụ na ọ bịarutere ego ya si na m sị na m anọrọ ya echefukwere ma makpọ ya anya ichefuo Tochi, nke oge gịnị gwan? Your brother gwan? Brother mu. Brother nke mwa. Your brother? Brother mu, ọ sị m gwa gị ọnọrị ya. Your brother? Ọ sị m gwa gị ọnọrị ya, ị na-anụ ntị. Ọnọ ya? Nsogbu ọ dị ebe ọnọ ya ka nlawa na ọ nwere ego nchọrọ enye 70,000 chọrọ enye otu ọnọ ya nso nweze dị ego wee lawa o nọbata sị na o were ego wetere bata ọnọ ya brother isi 70,000 70,000 chọrọ enye ọnọ ya 70,000 ọnọ ya ọnọ ya eyi ọnọ ya kpọrọ nụ ya sebịa were ego ya o nwaanyị ọma gbasi ka gbọọ sebịa were ego ya gbọọ ya sebịa were ego ya sebịa were ego ya 70,000 ọnọ ya a ga-akpọ ya bịa na bịa were 70,000 ya Tochi ọ nwere your friend ọ chọrọ inye gị 70,000 naira n'ebe ka ọyị nwa nọ ọ nọ na gate ọ chọrọ inye 70,000 efuru 70,000 a onye bụ biskit chere kore ka nche gị onye bụ ọyịma chọrọ inye m 70,000 Chimadex Chima ọ bụkwara ekwu dị ya enye m ego a ya bụ isiri ọnọdụ gate ugbu a Chimadex ọ kwere biskit mma ego igo biskit ị na ihe na-ekwu ihe a gaba ọkwa esoro gate ngwa ka ijebe ozugbo Chima my big bros. Chima. I want Chima. That's my want Chima. Nah. Ezuchukunam. Ezuchukunam. Tere. Ezuchukunam. I gwara nwanne gị nwaanyị ka obere ya bịa gwa m. You know eh? Ọ maka 10,000 naira njig. Ego m. Anyị m enye gị ego. Ego m. Aga m enye gị ego. Ịmanye mere cherikere. Ihe na-akụ ọ na Nigeria anaghị eji ụgwọ. Ọ na Nigeria osisi chọọ ya. Emene. 10,000. ị na-ashị ashị isi nọ ya ịnọ ya eji chukwu amụnya mbụ chere Lanya, chere. Maya wonya. Chere. No, get it.
chere oribe nke one blow 7 akpụ chere ego m nye m ego ma ụnya mere na nkwụọ akwụọ gị one blow 7 akpụ ịlarie nkụpịa gị nye m ego m kwụchi chọọ ya